nwanne m kenekwa m unu nna a lot man eziokwu ihe mee na this video onye ọbụla watch go the video ihe mee na the video nna adịtin ana m ekili that video na-ekili ya at a point na ala agba m enwe ndị nwere obi C+, Don Spancy, Magana, Truth Matu. Hey, nna a na-ekwu na ndị a gburu Brigadier General. Anyị ka nọ n'elu na-egbu Brigadier General, ndị anụnwa wee bakwa n'ụlọ ụka wee gbuo ndị mmadụ. Na imagine ya na-egbu ndị mmadụ n'ime ụlọ ụka. Agwara m ndị mmadụ si n'ime ụlọ ụka apụta. Ụkọchukwu na anyị ga-egbe bunye unu. Diocese ahịa atụ ego go egbe bunye unu anụrụ dị ya na-anwụ ka ọkụkọ everyday ịka n'aka ma ihe na-aka ihe ọ bụ ịka n'aka ndị butere ego ka ada anọzi dị ya Naijiria na time anọ n'ime ya dọrọ mma onye ọbụla kwesịrị iwebe onwe ya ma ọ bụrụ na ịnọ saịdị ahụ saịdị nke anya sef adịrọ safe eziokwu mana nna o nwere ife bụ na mmadụ na-eme onwe ogo elu ejuzi onwe gị ajụjụ what is happening ka ihe na-eme America amachala oge a na a ga-eme nke a mee nke gịnị jifa anọ na n'ime na a na-abịa egbuo na this Sani sorry Uba egbuo the man Brigadier General Commander of Brigade egbuo the man Fejego operation got successfully score record of success na amoro na ndị amelf ambush. That is to tell you that no matter what enwekwala insider na-ebunye intel gbagodu mmadụ one at the spot gbagodu mmadụ ịnọ soja na abụ ma ndị joint civilian mmadụ ịbụa ọgba ịnọ ọfọ mmadụ ịtọ ndị ọzọ witi ọga ha na onwe ha si galanti o megharịa still ndị atrakta the man ebe ọ nọ pịagbuo the man. Na imagine a na-egbu ndị amị ọ na-asef ka mgbe ndị abakwu civilian ka ibe mmadụ ga-eme ọkwa efu n'otu a Naijiria dị na nna ọ ka mmadụ igwe onwe eziokwu etu a Naijiria dị na ọ kwesịrị onye ọbụla ije nnọọ jee folu ife ọlụ nke ya debe na ị na-apụ yiri ya n'ahụ ọ bụrụ da nchiki iwe yikwasị ya n'elu ọ bụrụ isi a ga-eyikwasị ya maka chi etu Naijiria dị na federal gọọmenti kwesịrị isi onye ọbụla na onye ọbụla bụ kala ya because the federal gọọmenti enweghị ya na-eme bupụta onye ọbụla bụrụ nke ya they don't born that person well onye emezi mmadụ agha n'ala ụla gọọmenti mee ya ka onye ọbụla jee bụrụ nke ya ọ dịka asị na onwe ndị maazị ka esi ndị anụnwa a na-agbado ka onye oke na ndị abata n'ụlọ ụka nke wute m bụ na oge a ndị a na-agbala egbe ndị mmadụ wee na-agba ọsọ n'ụlọ ụka wee na-agbaba n'ime nwa na ịma agụ na ịgbapụta n'ilo ndị agbagodo gị egbe maka va sọrọ ndụ gị everywhere so ndị enwezi choice imagine obodo ha gbado ndị egbe obodo no some places fa na-ejekwa na-amụnye ọkụ ebe ahụ na mmadụ adị ndụ na ya n'ọnwụ ya anya ndị abata n'ime ji ụlọ ụka wesịa ifefe afọ ọ dị nke ọwa old woman agba ma agadi nwaanyị a nọ n'ime ebe a na-eme mkpọtụ
na anyị anụgide voice ndị agbagide egbe finally bakwu ndị ya ebe ahụ ọzọ fa apụtazie noise ahụ eme nwa obere ebe niile daa silent gosi na onwe ezo phone na ọ bụrụ na ine n'oge ndị a na-agbabade for how many men gbabalụ dia for how many girls gbabala for how many kids gbabala for the old ones gbabala ebe ahụ ife bịagodolo ụka ahụ as at that moment etu si fe na video dị nothing less than 20 people. Imagine efie mmadụ niile still o nwere ihe a na-akọ. The Christian Association of Nigeria na-eme protest onwezi nke protest kwere eme onwezi nke mazi ụzọ ka esi eme protest n'aka ụka n'aka odokwumanya na some people na-eje ụka n'obi se na fa like ebe a na-eje n'ọka ewesi ka ewesi nnọọ na ebere onye ọgọ mmụọ ka a sị na ị na-eje ụka ndị jere eje gịnị ka ije cheta di ya ọ bụrụ protection ka ị nwere ọ bụrụ na o nwere special thing na-abịa ebe ya eje dọ na na-akụ asịrị na analyze akwa mmadụ yi bịa na ọ na-eyizika ọ dị ka ofu akwa ka o nwere ụka gara aga akwa ka oyi almost every Sunday akwa ka ọ na-eyi asịrị ka ọ na-eje akụ ebe a na-achọ onye unu ga-enyochata onye goro akpụ ụkwụ ọfụ onye jere je nye onyinye onye na-eji ego na-akụgharị asịrị na ihe oyi n'isi ofu ha ka o nwere ha ka o ji abịa ụka nna ka ihe ndị ejere ebe n'ụlọ ụka ọnwụ bi ogbuo unu ka ọkụkọ religion na-edebe arụ na makarona bụ peace onye bụ peace nwa enwelu time for peace nwee time for pieces na Latin na agụmakwa I'm telling you maka ọnọdụ ka asị nọ my own grandma ka egbuli ya ọbara everywhere a na-agbafusi ọbara na-egbu mmadụ everyday na Nigeria a na-akọ akụkọ assistance tomorrow na akwa Nnamdi Kanu ga-eje court ka a wee kọkwa ihe anyị akọ ihe niile a na-egbufusi ebe na ka ihe Nigeria menwu isi ebe a jebe Kenya jebe ịchọ onye ị ga-ekidnap bunata ya ebe a jee ebe na ije kpụrụ ndị nke a na nwa onye ya pụta nwu ndị megide gbuo brigadier general nothing gbuo ndị mmadụ anọrọ na-akọgherisi Nigeria agwago onye ọbụla nọ Nigeria nwetara onwe ya mee ka igo waala onwe gị obodo a dị useless onwe anything dị good n'ime Nigeria no protection no security no future nothing onye si abroad bata ebe a obi elughị ala ọ na-eze ndụ ọma onye bụ onye ọgba nwa obere efu moto si ya n'azụ mgbe ụfọdụ ọchịrị uche n'aka tụ aka ị ga-esi zogharịgide onye nata Nigeria izogharịgide pụọ ndị obodo dị fact up ndị obodo gwara agwa ya sasịa anyị nwa na-eche tomorrow ka federal gọọmenti na judiciary ya na ndị otie kafa art ya highest thing na atụọ Nnamdi Kanu nga unu tụchaa ya nga ka anyị mara ma Nigeria ga-adị mma unu tụọ ya nga na ndị ISWAP ezu ike ndị Boko Haram ezu ike ndị bandit akwụsị ndị ka ya na-akpọsị ya ndị terrorist niile a anakpụzie Nigeria adịzi oke isi mmadụ one ka a ga-eri na this country since 2010 eji wee na-ekpo mmadụ ka a na-ekpo gịnị n'ugwu Hausa egburugo na bai Kwara steeti bai Kogi steeti na Kogi na Kwara ọzọ na-abụ Enugu ka ha ebido mebe ataki ka m na-agwago ndị Enugu onwekwa na onye nwere ọkpa a ga-eji wee chụgharịba ha Enugu enwe a na-agbanụ etu a ka esi wee jee na ha move wee gbugide ndị mmadụ gbucha stil onwe ihe ndị Enugu menwuru ajọs n'ọlụ etu a ka ị ga-anọ one day gburukwe bata by different places na Enugu
ndị kwechiri na express one day na-ezu ori still onwe ya emere ha agba nkịtị ezurucha merecha ka ọ dị ara mma jewala ma na-asị na ndị a bụ egbe na ndị wichi ka kedu egbe ha budo ihe a kedu egbe ha budo ihe a nna arapụ ọmanụ ji ekole egbe nna kwari ego n'iji igro Smith and Wesson all British company ha bịa ebe a bịa kpọsa egbe ha na ị ga-ego ha na-eri ya na different countries ije na mall efu egbe ọ bụ na ibi na South Africa na Joburg ije na China mall o nwere nnukwu shop dị ebe ahụ sisa egbe na ihe bụ na gbasara military ọ ya na-ele ebe ahụ ejiri ebe a kirigide egbe na ije efu na egbe dị iche iche na kọpị ka ọ bụ ana m awọ na ka esi ele ụdị egbe ebe a mana ọ kọpị ịchọzi ezigbo egbe na-akpazie mana that men egbe ị ya afụkwa kọpị ebe a na nkirigide ndị a so ọ bụ na ndị a bịa bute dị egbe bịa lebi ebe a gọọmenti nyebe onye ọbụla laịsensị ịbịa cheki ya ga-evaluate ego your psychology ebe a bụ na evaluate ya na-enye gị ije training na amụgosi ka esi agba egbe ma ọ bụ na ọ bụ shotgun ọ bụ rifle ọ bụ AK ọ bụ K12 ọ bụ ife nke ọ na-asọrọ ya bụrụ ka ị chọrọ elesighị ya ije na be nna gị dekwa bịa ọ bụrụ na be gị dọba ụbọchị ya anụkpo m n'azụ ụlọ gị nna ikwupe ya gbalịsie onye ọbụla kedu ebe a na-akọ ọ dịka onwe ndị maka esi agba egbe iche eji akpọrọ ndị a terọrist ọ dịka asị nna ndị a sef agadi nwaanyị ụmụ agadi nwoke ụmụazị bịara ụka na-ebe n'aka obi gbiri ya nche niile gbusie federal gọọmenti a nụrụ ihe bụ mkpa ha bụ ka atụọ Nnamdi Kanu nga ihe bụ ebe mkpa ha bụ ka Nnamdi Kanu jee nga na Chukwu anyị ekwekwa ka atụọ Kanu nga ahụ na mide tọkam ihe sọrọ ya bụrụ Chukwu ama ekwe ka atụọ ya nga achọ ịtụ nga onye ọbụla kọmitiri ihe akpụta ya kpee ya ikpe si je kpọkọta ndị enwe si na ha bụ repentant akpụta ncha niile atụ onye ọbụla nga na nke ha mere karịrị chansị ahụ e nyere ha ka ha repent inyere ya Nnamdi Kanu inye ya dị chansị n'isi ebe a jebe Kenya jee kpụrụ ya ya nwa gbakwuru ọsọ Naijiria ike egbu ya ebe a ọ bụ na ọnọ mgbe ndị amị ya bịara kwa aka egbu ya ọ bụgodu na egbutere ya mana ọ gbago na life ya nọzi at risk kedu ka ndị amị ga-esi wee bata na ebe ndị civilian nọ onwe ya gbara agha egbe onwe onye nwụrụ ọ na-agbagide mmadụ gbaa 20 something people onye mere nwa agba ọsọ pụọ still si ebe a jebe ike ya jee kpụnata ya ebe sinsi ya tụọ ya nga ekwe agha atụ hapịa ka ọ naba mba ihe na-echezi ebu echi ka ife ya ya eme ekwugo m anyị na-eche that day Igbo nation niile mmadụ niile entirely ewere ego date and that date bụ 20th ọ dị mma echi ka atụọ ya nga ka ife anyị ga na-watch ebe ọ bụ na problem niile Naijiria nwere agwụna sọ Nnamdi Kanu ka ya bụ ha gbuo kpam asọtụọ Nigerian issue egbu ha na Kanu na okwu adị mma ma a tụọ ya nga okwu adị mma ha tụọ ya nga 1000 years atụọ ya nga 1000 years then Nigeria jụọ oyi bandits atụsazi egbe ihe niile eme onwezie ndị mineral resources dị ebe a Nigerian government amine bazie by themselves at least were ego akwụsịsịa their debt settlesịa their generations to come Nigeria dị mma hapụ ndị Igbo useless country mmadụ aka obi ọ nakpụrụ n'ụlọ ụka gbagbusie ndị mmadụ na-agba ndị mmadụ fọ gịnị nke onwe vidiyo mfụ nna ifo onye a oyi akwa ndị amị onwe ndị ekebigasịrị aka n'azụ kebisi efe aka n'azụ nna onye a ji ife onye a ji ife onye a ji wee na-esugbusi ndị mmadụ na-akụghị ya n'isi nna akụgide ndị mmadụ kụtọsịcha ndị a welụkwa egbe n'oso ha still ọ bụ ịma na onwe ife bụ na-akụcha mmadụ onye ahụ emecha
onye emecha nweta akụgidere ndị a n'isi ukwu ayọ na nna daga obi lewara ya ọ kụgburu nothing less than 15 people nnukwu ayọ nwe obu wee na-esu ya n'isi ọkụ oge gbaa ịda ọ ya akụgide gị ya mee ka ya chọọ n'isi gị apịtọsịrị na ihe anyị nọ n'ime ya what a country ka ọ dị nka country anyị nọ ọkwa ifo that video ọkwa ifo ya na ọ dị ebe anyị nọ federal government cannot arrest them ị na-edebe ahụ na Nigeria nọ na war which kind stupid war ka a na-agba ihe ọwọ ibe abụrụ ọwọ onwe onye nke pụta wee kwuo si na ihe afro na destin ịda na retire atụ ọgụ nga ije nga nọ na isolation etu a ka ị ga-esi were esi na federal government chọrọ ka ya end ya insecurity nwere ndị ji ala chọọ ya tekite n'iwu ya ihe a na-eme Nigeria nwee ndị bụ n'ala ikiri ya ka m na-agbago ọ bụrụ na president Nigeria si na ya nweghị ọ ga-eme n'ije anyị maa na ọbụla ya egbuo n'onye nke a kedu ife eji wee gbuo this man egbu brigadier general gbuo ya like that ndị amị agbachite nkịtị echi si ndị amị jee ha kwadokwa jebe maka na commander in chief si ha jee nna m bụrụ onye amị etu a nnọ ha na-egbusi ndị mmadụ ise moburu egbe jebe di ya ọ ga-adị ọkpara nnegwu ga-eso ada nnegwu ya eso ọ ya bịa bute dị egbe anyị ejebe ya anyị nọfụ ndị amị ka ha nọ wee na-complain si onye bụ ndị a ha ma na-confront nwu na-eji eme politics na-ekwu ya onye ọbụla afụrụ ya aga Dubai oge a nọ lockdown anọ na Dubai emitiri m ndị amị Nigeria nothing less than 5 ha amacha m na Diera Park o nwere n'ime ebe anyị ebe a na-aṅụ kọfị enwe ya na-akpọ datin ebe ahụ enwe ka ihe esi wee rigote ebe ahụ iya ebe ndị donozi a na-edrof n'ebe ahụ afụgodo m ndị a na-abụ ndị amị Nigeria gbara ọsọ resign ọna oge a ka a na-ese ndị be ha na Sambisa Forest na ndị nke ndị agbara ọsọ na enwekwa wọn ga ekwubere okwu uche oge a emecha ejirekwa dị gai si na aga akọtụ mashal ya onyonyo ma wee ndị amị na anyị abụrụ ndị amị anyị amụrụ dị awee mana from the ife anyị na-afụ amị bụ na enyeghị kọmand ị ga-emerịrị ya nna m bụrụ onye amị asistans na Nigeria na genwe isi m jebe Sambisa nna ị ga-eteki taim jee ebe mụnwa ga-eje di ya egodu ka brigadier general si wee nwụọ like that ma Nigeria Air Force nwụchakwa plane ha ya efe ya ebe a sị na ha ma ebe ndị a nọ mgbe a sịrị egburu onye ịdenye issue command chief of air staff ikwu eje n'ime ebe a afịfịa ọbụla kwụ ọtọ si meki ya shọ na level ya jegodun ya bụ na ha gbaturu aircraft jegodu na ebe a ewere ego jego Tukano ka igo Tukano gịnị ka iji ame ọ bụrụ na America ga-enenecha situation send ya dia B2 oje Iran atia shit kwa 5 ka send atia shit nata why na Tukano ga ị ga-esend nwe ya dị ebe ọ bụ na Trump na onwe ya na-ekwu na a na-egbu ndị a ha lesịrị Tukano a yuzuo ya na ndị Nigerians na-anwụ after all ebe a na-ekwu okwu a na onwe ha ndị civilian onwe ha village nọ dị a evacuate those people gwa ha pụọ dị a ha pụọ a nọrọ na-akọgheri every time na-aka akụkọ a na-egbusisi ndị mmadụ ịma na rubbish a ka Nnamdi Kanu ji wee flotuo ESN yes mgbe Buhari kwechiri n'ọchịchị na Buhari na ụmụnne ya na-eme ka o si dị ya mma ya nwee nwa problem with that o megidere na-apụọ ndị Boko Haram nwa adịze ka asị na aka ha adala ada ISWAP abịana onye ndị na-sponsor ISWAP ke ndị aka ha dị na ya a na-agwaghị na enwere top military men nwee top politicians government officials ndị many people ndị ọ bụrụ na ihe a na-eme na ha aka ha adịghị ya why are they silent
Gumi a nọrọ ebe a na-akọ nkọgherichi ihe niile ọ kọgherisi ebe a mgbe travel agbara Gumi nkịtị ruo taa. Ọ bụ na Gumi bụ onye Igbo na-ekwu okwu a, ọ bụ na Gumi bụ onye Igbo akpụrụ gị ya since aka akpụrụ gị ya ifu na DSS na ọrụ Gumi a na-ekwu si negotiate with bank every day, si negotiate. O mekwuru na suggest ka emepe Ministry of n'Igbo niile ebe ọbụla ndị Igbo nọ gba gburugburu onye ọbụla nọzi kịta less than 18 hours na less than 18 hours anyị anụkwanụ scores nna anyị amarazi enu ha kwuo ihe achị ikwu. Ọ bụrụ na a chọrọ ịtụ Nnamdi Kanu nga ha tụọ ya ka anyị mara ma South East, anyị mara ma Nigeria udo ọ ga-adị, maka na okwu a ji Nigeria move forward. Okwu a mere na Tinubu ama what to do next. Tinubu dị confused, federal government dị confused, ya niile na-eme agbaghalị. So anyị ga-eche ka ọ ya bụ atụ ha na Nnamdi Kanu nga ka Nigeria nwee ike degharịa their constitution, nwee ike ka other countries nwee ike bunye ha weapons ha ga-eji wee na-eme ihe ha na-eme, because America ha ya ebunye ha weapons unless atụrụ Nnamdi Kanu nga. China na onwe ha ya ekwelesị ha unless atụrụ Nnamdi Kanu nga. Onwe any country of the world ya ebunye ha equipment because na Nnamdi Kanu ka na ebe ni. So ha mee ka atụọ ya nga ka Nigeria dị mma. Ọ na-eje jail ya ka anyị na-ekwu nwanne anyị nwoke si Nnamdi must enter jail, nya banye jail ka Nigeria dị mma. Nya banye di ya ọ banyekwara na Nigeria ga-adị mma. Anyị kweta ọ Nnamdi Kanu mebiri Nigeria, anyị spoil Nigeria. Ọ ihe o metara ka eji wee mee EndSARS, nya asịsị tinye EndSARS, nya bụ SARS ya na onwe ya. Ndị SARS na-ekidnap ndị mmadụ na-egbu ndị mmadụ. Ma nke nwa anụrụ na ọkụzọ nwozu efere ebe ọ nọ after the whole allegation ebori ya. Ebe ka ọ nọ ọkwa ya maazị ebe ọ nọ. Nnamdi Kanu bụ okwu akpụ n'ọnụ. Ihe niile ayọrọ si hapụ this guy ajụ, hapụ na onye ajụ ha. Ọ ya nụ ihe niile a na-eme na North bụ Nnamdi Kanu na-eme ya. Ma ndị jiri gbagbuo ndị mmadụ n'ụlọ ụka ọ Nnamdi Kanu ziri ha ji gbagbuo ha. Ndị a niile na-egbu ndị amị na-egbuchacha militaries anyị ọ Nnamdi Kanu. Ihe niile na-eme ọ Nnamdi Kanu na-eme ya. Ọ nọ na DSS na-ese ndị mmadụ ji egbube ndị mmadụ, kidnap ndị mmadụ. Nyevu ya na Gumi na-alụkọ. Nya bụ spokesman Gumi ma Gumi bụ ya na ya na-alụkọ. Ya ka ọ problem Nigeria. Efu ebe ihe focus na-eme ihe ọzọ. For 4 years ka iji mmadụ na-akọ mmiri. If the country the useless, the clueless. Every country of the world jizi anyị akpa amụ. Every country of the world na-enyezi anyị conditions bụ na ọ dị unbearable. Ndị mmadụ a na-ekwopụ in the name na-eje ego akwụkwọ mana ọ ka wee gbapụ. Ijezie kịta anyị dịzi ka ndị Zimbabwe n'anya many countries. Zimbabwe bụ na ha na-achọ bụ cheap labor, the cheapest ọrụ enwere ike inye mmadụ. Onye Zimbabwe ewere ya ma cleaning jobs, ma ịkọtụrụ flower decorations, everything a ga-eme ọzi ya ka ndị be anyị nọ na. Ma ya bụrụ na mmadụ nwegodu peace of mind rie nri. Ịmakwa ọ bụ Kotonu ebe a ka ị ga-anọ ịpụta ụlọ ụtụtụ obi eruo gị ana ịkpagharịara onwe gị jee ihe mkpa gị ịnata na mgbede n'ọbụla ịfụrụ ịbalansị ayọ this thing ịnọ at peace, ndụ gị eto ogologo. Kọntrị nọ ịmaba ma emeghị arrest n'ụzọ, ịmaba ihe ga-eme, ibe anyị na be gị ịma ma agbawa ya n'abalị, ịmaba ma ndị polisi akpọrọ gị n'ụzọ for no reason. Ha ọ bụgodu na n'ugwu Hausa ka egbu mmadụ. Ịmakwana ndị Igbo juru n'ugwu Hausa. Ịmakwana ndị Igbo juru n'ugwu Hausa. Ọ bụrụ na ya na-eme ebe a na ode ewute anyị. One day ị ga-anụ na-egburu ndị be anyị. I tell you, Benue steeti ejiri egbusie ndị mmadụ chena ndị be anyị nọ ebe ahụ.
ebe ọbụla a na-enwe production ma ekwena na a na-thrive ndị Igbo n'ebe ahụ. Ọ bụgodo ndị Igbo ọ mmadụ ka a na-egbu ife ahụ. We can't just be happy na a na-egbu mmadụ. So ndị Igbo bụ ndị agbaghị m nwa ndị Hausa asef ka ha si efe ilu everyday a na-egbu mmadụ na be ha. Everyday mmadụ na-anwụ. A na-ekwuye Fulani na-eme Fulani. Ndị a bụ ndị Fulani agbachite nkịtị a na-emebi afa ha. N'obodo a aghasa. Onwe ha ihe na-atọ ụtọ n'obodo a nothing. From the time ị dara n'airport Nigeria ka ị ga-anọ nya ike ụwa gwụgodu obi aṅụrị iji si obodo oyibo niile na be nna gị mgbe ahụ ị na-achị ịda na mọtala ị na-enesi some roof adịcha aka ihe ne na atmosphere change na-acha gaga ịgbakogodo atmosphere ebe isi na apụọ nene green leaves nene ji atmosphere isi na apụta anya ka iji bai plane onwe ihe na-afụ since ihe na-afụ debe bụ ndị nọ n'ime plane na-ekiri screen nọ n'iru ozugbo a na-achị ịda Nigeria ịgbago na adabago gbaa siri put on your seat belt ịrị na a na-akọ ga-eri uche gị niile bụ nna aka ịnara obere na obi aṅụrị na-akpa mana ị na-anya fụsịa brown roof ahụ ị ga na-afụ before you know it plane ahụ ọkpara gịrịgịrịgịrịgịrịgịrịgịrị mmadụ niile ebe a sef etu ha si eme oge doghị ha na ha dị happy to come home mana mgbe anyị na-esi na plane ahụ na-arịtu n'abalị n'airport ihe niile chenji. Every system ka esi eme operate ebe a dị ọ dịwanaga iche efu na ịbatago na 60th world country ọbọdụ 3rd world ihe niile nọ ebe ahụ onye ọbụla na-ayọ ayịyọ anything for your man, anything for your boy. It is ebe a ndị amị ebe a navy ogene immigration ifinichie nke ha custom akpọ ifinichie nke ndị custom police ifinichie amị kwụrụ ọnụ ụzọ nya isi ebe a na-apụta ma ndị nwa isi uniform ị na-aghọta ndị a na-ayọ ka aga iwe ebe a drive ro na-apụ ire enegodo atmosphere anya ka ọ dị the weather dị ka onye a etu the weather dị godu the country no work ya na-elive ebe a bụ from hand to mouth inweta ego ha agwụ na ma ọzọ abatara inweta ego if you never finish another one no dey enter. ka eke esiriri nri abalị a cheta na ụmụ nwaanyị a na-agbagbusi ya n'ọnụ ụka ọ bụ na ị nwere like grandma wee kirie vidiyo a ọ ya na-adịghị ka ọ bụ ya grandmother ka efukwa nwa agadi nwaanyị na maka mgbe a na-agbazi efukwa ka ha si aganụ ka na-ejezi for cover ebe ụdị ebe a na ị na-achọ ka ị gbaba ị na-eje ebe efu na confusion dị ndị mmadụ ejuru ụfọdụ amaghị ebe a na-agbaba ebe ka a ya ezo ị na-eti isi fụ na mmadụ blọkụrụ ebe ọ dịka a na-akwachigaghị azụ ka ebe ị ga-ebido ụmụ agadi ukwu na-esi ike naanị eche na ndị a emechaa were ha bịa pụọ gbachibido ha ụzọ n'ime ebe a ewee na-agba egbe hey achọgodo vidiyo ọ na-agụ akwa Nigeria agbachite nkịtị eche nna banyị na-anaghị edikri agụ ị na-agwa m na amị niile nọ na Kaduna fesi ebe a na o were ihe ya afọ a na-ama ndị a na-enye ndị a na-enye ha yene ọ dịka ya sị na ndị a dị spectacular where dị special about them na-ebu bandit which kind stupid terrorist kpụrụ one ka ha dị na ebe ha na ndị amị na-amị ọnụ na-esia pictures pụta na-akọgheri na-esi anyị na-afụ ha ndị bandit ọkwa ndị a na-agba ekuro ha egbe bịa sị na na-eme peace talk ha kuru egbe a bịachakwa ha ekurokwa dị egbe naba negodu pictures ọrụ ha na ndị amị na ebe ike anụrụ na amị na-aka ike mabụ ebe a ga-edeploy ga-echi mana ọ bụ mụnwa nna arụchago m na-awa
Nesia ndami. Ifro ndami. Ndami. Ndị nwa ga-defend Nigeria. Ana amachagharị. Na ozu ndami anyị ka na-esi ebe ozu ndami anyị nọ. Na-esi ozu ndami. Nigerian Army o. Nigerian Army ka esi ọ na-efi. O gosiri onwe ya ndị amị anyị chi na ka Atahiru mgbe Atahiru nọ ọkụ Atahiru nwụrụ anwụ na ọkwa ọnwa abacha egbu ohi ya Atahiru nwụrụ na 3 or 4 years ago. Onye amị ọbụla efuru skọlụ success egbu ohi ozugbo. That young girl bụ pilot nọ na Air Force ekwefu ka esi wee gbu ya nwa jechara n'ụcha ọgụ niile ọ nụrụ nọ na moto na-atụ reverse ka eji gbuo ya na barracks yo. A na-agwa ụmụ pịọmpịọ mgbe ọbụla ọ dị ka asị na ịchọ ka ị score success against ndị a na ndị achọ wee gbuo ogo ndị na-achọ ihe ọma ha chọọ ihe ọma na ndụ ha ọ ndị anyị na ha nọ n'ofu kọntrị na Nigeria atọzi ụtọ Nigeria no sweet. Ma chọtarịrị the video ịma na-apụta video anụnwa wee pụtakwa again unu cheta this video every one of you here unu cheta video very very ashamed of yourself. I will speak to you. This can't happen in another European country that their youth are representing a government. Stay quiet, stay quiet, stay quiet. A football team should know that we are suffering the youth of Nigeria. Over 10 million Nigerian youth are abroad doing nothing. And you people who are supposed to know the truth are representing a terrorist organization. Excuse me, stay quiet, Mr. Man. I am speaking, I'm not cursing. I'll go check out this video. Do you understand? I am speaking to this. I'll go check out this video. Okay, Super Falcons Jello Europe. I know to. Only well known na train where challenge ya go ahead that the hand represent a terrorist country like Nigeria. So some of those players say kuniene man. Ona go na ya nwa bubu a player Nigeria. Ni agba Julius Berger. Get him finally. Ni am throw onwe ebe na ata afu. And they too accord everywhere. Na ụmụ Nigeria na-atabusi onwe ha n'afọ but the country no okay those Super Falcons ego ne ka na-akwụ Super Eagles ọ bụ ụbọchị aka kwụrụ ụgwọ after how long jide ha ụgwọ ị na-agba ị na-serve your country jide gị ụgwọ ọ bụ na country eji ego ifugodo ego one president ji wee goro jet ifu nke o ji wee go yacht ruo ego one ji wee jee rụọ ọrụ vice president ụnọ n'ihe niile a na-agafusi ego ebubutere wee go jeep dachisia ndị senators na ndị ochie people ndị nọ na senate ya ma na-ekwunwu make ya policy nwere ike change the country for good. Ebubutesi ego bụ isi ha each of them nketa egbiri ya jeep onwe ha jeep nọ n'ime ya no less than 180 million each of them jee na their salary ma ego na ha na-earn every month. When I join Atabu Omono now, going to represent the blue patriotic citizens, the country and they bleed. Nah, forget. Yeah. Oh, damn. Oh, yeah, ambush in India. I come miss maybe I feel it. It's one of the most notorious bandits in Northwest. Oh, maybe church. Maybe church. Oh. Oh. No, you're not what me actually go do now. Mother can actually go with you. They go to the one. They go to the one. They go to old mama. They go to old mama. Huh? Yeah, old mama. Huh? I quite stay to. I don't know any.
ọkwa nya ịda nya ọ bụzigo nya ọ bụ nwanne nya kedu ihe ha mere na Ekiti steeti echie nke ala nke a bụ tụrụ akịrị nke Fulani etu a ka esi wee tụba anụcha ncha niile anaghị enwere obi aṅụrị unu anọrọ na be unu na-ezuzugharị na-anabata ndị Fulani ha na-abata na be unu na na-echisi ha this and that etu a ka etisie mosque everywhere before you know it ha wee na be unu wegara the place echi asị na ha emere ha attack ndị Hausa na onwe ha Hausa agbachite nkịtị ewere ndị a na-enye ha afọ ọjọọ Hausa Fulani kwuo na ụnụ bụ Hausa onye chịkpọ Fulani akpọ Fulani direct na agbachite nkịtị ha nago ndị Hausa bịa ha nakọrọ ha everywhere buru Sokoto buru Borno buru everywhere ha ji otu a ka ha si wee na-aga agwago ha n'ọha nwe Naijiria ha na-achọ iwere ya agwaghị n'ọha nwe ya mana ebe ụtara ya anya ha n'aka bụ n'ala Igbo a o so n'ihe ha ji wee gbaba mbọ ka ha jide Nnamdi Kanu na onye na-akụrụ ha ọrụ yes mana udo dị nsogbu adịghị tomorrow anyị ga-afụ ife ga-eme nne lifestyle odisi negodu nnọọ agadi nwaanyị dị ona igodo agadi nwaanyị a kedu ihe agadi nwaanyị a ga-emenwu si ona na ike obi na agadi nwaanyị gbaa ya egbe Chukwu ga-akpọ gị ọkụ grandma kedu ihe grandma ga-emenwu kedu ihe grandma mere o ego ka o ji asị na ebe ị narị ego ka ihe bịa wickedness just n'ụlọ ụka ị na-afụ ndị ọkwa ifuru iburu onye Igbo agwara gị si n'ụlọ ụka pụọ si ebe ahụ pụọ enter your house si ebe ahụ pụọ Jizọs enweghị protection ọbụla ọ na-enye gị ihe niile a na-akọ na Baịbụl eji jide gị n'ọrụ ya nkọgheri si ebe ahụ pụọ ịna ọ bụ maka ọ bụrụ odechi ka iji sef enwe ebe ahụ gbaruo alaisi a sị na mkpakara ga-ama ọzọ mana ọzọ ga-ana onye abụ odechi ya na-eme n'ala Igbo ka pịa gị ya ọ bụrụ na ị na-anya fụ na detin ewere ọkpa belu onwe gị nwanne onye na-akụ gị afụ na ihe ọ na-akụ ada aba nyanwa ga-eche echiche 2 times maka ị nwere ike buru ayọn efuru nso wee na-azọgodo onwe wee na-anarị kama iburu wundu wee waa ma gị jide ndụ gị ndị a niile a na-agba mkpoto mkpomkpo ha jichakwa ọgwụ ha ncha jicha ọgwụ inesi ukwu ha na-ebu ọgwụ dị ya wee na-abịa so ha na-akwado gị nwahazi na onwe gị ya akwado mara n'etiti ndụ niile na ọnwụ ọ na-akọ Jizọs asị gị na Jizọs asịrọ unu enweghịkwa sensị ihe niile a na-eje n'ụlọ ụka na-agbalịsi ndị mmadụ onwenugo nke ebe Fada Mbaka nọ o ji Baịbụl aghọ mgbọ gwanụ ndị a ha were Baịbụl ghọrọba mgbọ ebe ahụ ma nke nwee jee di ya jee ka ndị kpu ebirifu ndị kpụ atụrụ ije ebe ahụ were Baịbụl aghọ mgbọ ka fa wee nwee okwukwe na Jizọs ruo ihe niile ihe eje di ya live as example onye nọrọ n'Enugu ebe a ikpọpọ ọnụ na-akọ shit nke a nụwa nọrọ kwu ebe a na-akọ mmiri every day na-akọgheri Jesus is this, Jesus is Lord. Ndị a bụ ndị isi na-eri ego niile a time anyị protect nothing nke eburu ụbọchị a akwụ nwa dị ransom gịnị mere ọkwa egburu ya bishọp gbuo ya nke ahụ aga bishọp ndị nke ọzọ 100 million ọya ha kwụrụ 3 years ago o wee pụta eburugu taa nwere ego one chọọchị na-eweta ma ha kwesịrị iweta ego eche na eburugu na Jesus thousands shall fall by your right hand, tens of thousands by your left hand, and they will never come near your dwelling. When the enemies shall come in like a flood, God's spirit will raise a standard. Why not raise a standard? No, keba. Una ya gwa ndị mmadụ onye ọbụla azọba onwe ya. Onye ọbụla azọba onwe ya. Ịmakwa ka mma na ndị agbapụ n'ụlọ ụka na-agba ọsọ wee na-agba ha egbe. 1 or 2 people nwere ike isave ma ọ bụrụ wound wee na abịakpudo nno ebe a. Efu n'ime ụlọ ụka nọ na o nwere anything ndị here. Ya bụ ebe a na-eme business. It's just like shop. Onwe ihe dị holiday and well protection, they are nothing.
ịnwụọ dị a ịnwụrụ ka chicken onwe Jizọs recognized gị n'ime ebe a onwe ha ni Jizọs ma Holy Spirit ọbụla na-eme operate dị ya bụ blọkụ nkịtị ka edoro dị ya pentie ya gbaa ya efizi mara ụmanụrụ ebe a na-akọ mmiri Jizọs asịrọ ọ ga-enye gị nka ọ ga-eme nka ihe niile atụ onwe dị onye a na-akpọ Jizọs enwere ya nwere isi ndị ọcha wee hapụ ya ọ dị ka ihe onwere mini ndị ọcha hapụ ya nna make the reason ọ bụrụ na ya abara uru onye ọcha cannot give it to you free sistem ọbụla ha nyere gị na-eme operate na-enye gị nri taa na-protect gị na-ene the system na-akwụ ụgwọ na-ekene otu anyị nọ na na-ekwu okwu ị na-anụ ihe na-ekwu nwanne ya na-akwụ ezigbo ụgwọ data igoro ọ bụ ha na-eri the money na ha nwa na-provide gị ya ka ị wee dị ndụ yesterday enwe service ebe a nna ọ dị nka nkwụọ ụdọ efu na ọ bụ na inwe data today ịdịrọ connected to internet nwanne life gụ ịdị ka onye amịrị ọbara n'ahụ life ga adịgodu stand still arụ ga na-agbakasị gị iteta ụla n'ụtụtụ na-echek na first thing ị na-emetụ aka bụ phone nna m nke ọwashi nkwu eziokwu iteta ụla n'ụtụtụ kedu ife izi ị na-emetụ aka ọ na ọ bụrụ cell phone ebe a bụ life phone ahụ ime ego na iji wee go phone ahụ and for gị nwe imetụ phone ahụ aka imetụ ya aka ọ bụrụ na ihe izi efuru bụ na data ga-emego agwụgo ihe ya bụ mkpa gị bụ ka ị esi ya connect ka ị gorogodu ka ị recharge godu ihe a kịta DSTV na many people here ama the last time ha recharged their DSTV mana o nwere oge onye ọbụla na-agba mbọ DSTV onye nwere DSTV ọ na-eko ka asị na o nwere ihe niile DSTV anyị ma ego ọ na ị na-akwụ mgbe ha wee mee na move from that level banye na ị need data ihe anyị eje watch ebe na ya watch ya some people Champions League na phone ha ka ha na watch ya even ka ọ gbaa bet na phone ya ka o mee transaction na phone ya ka ọ ghọọ asa na phone ihe ọbụla ị chọrọ dị na phone a ihe abụ another life ihe a dị more important than Jesus ga ife a ga-enye gị information gị gbapụ agbapụ ma gị kwụrụ ife a ga-agwa gị na nni dị ma na nni adịrọ na ụzọ galụ ma n'ụzọ agarọ ọ ife a bụ way the truth and the life anyị ji na internet ọ bụrụ na pastọ ga nwee sense ha buchiga agha na 2020 ụwa kwụ stand still yet Jesus ga na Jehova ga ọkwa ha nọkwa survive ihe niile a ma ije ya n'ụlọ ụka odoga ya na without ụlọ ụka na ị ga-survive without ụlọ ụka ndụ ya na-emove kwa oge ahụ ụwa niile kwụ stand still ijesi ya n'ụlọ ụka niile close down ị survive ya ịdị ndụ enwụrọ onwe mgbe God bịara George ya ga na-ebi ụka ka ya sị m na God mere understand why na ede eje ụka ọkwa ya mana mgbe ahụ na-ada eje ụka kwa ịnọ na be ego na-akpụ ya kwa ọ na-aza gị mgbe ahụ na-ada eje ụka ịnọsi na be ego na-akpụ ya na-ekpe ekpere ka ọ na-ede ekpe ekpere ọkwa ị na-ekpe ekpere ọkwa ọ na-aza gị gwa pastọs gị ha kọndọkt bazie chọọchị ebe a na meseji ha niile tọrọ ụtọ ha na-akọ ọtụta ha na-eti ihe ebe a ị na-efolokwu chọọchị gị ebe a nwaanyị na-ada kọndọkt bazie savisi ebe a nke mee na-abịa ọha ebe a ka ị na-abịa afụ m o nwere ebe ọzọ ị na-afụ m ha tii ya na soshal midia ka ụnụ ka bịa ebe a kama ị ga-eje riskie laif gị ha ma na ha si ka emebie ebe a kịta na ego niile ha na-enweta ama abịazi first fruit foundation this ṅa double portion god of the cheerful ọgba akụkọ a na-ada akọfọ ka iwe na-eweta ego mbọsị a ka ị ga-abịa bịa chuo akwa iyi onwe onye gotara nwa akwa ọfụ that day yie nwa shet ya dozie ya chọọ kọflink kwịcha pịatie onwe ya iche na mmadụ dị ya n'ime aka n'ogori onwekwa ọkwa jos ka ọ bịa ghọọ asa
enweghị ihe ọ bịara n'ụlọ ụka ime nwaanyị ka ọ bụ ịgba o nwere n'iyọng mmanụ na-eje ụka sị gị na ọ na-achọ Jizọs eje di ya ihe niile a bụ eye service. Nwaanyị ka ha na-eje achụ nwa nke nwere lọvụ ọ na-eje di ya. Ụmụ nwaanyị niile na-abịa ebe a nwoke ka ha bụ ịchọ. Ụmụ nwaanyị niile na-abịa ebe a asịrị ka ha bụ ịkụ. Ụfọdụ na-abịa ebe a ama ma pastọ ọ ga-atụrị ha. Ụfọdụ na-abịa ebe a ka ama ma enweta new cash. Ha believe na nwoke ọbụla afọ ha ebe a ya believe na ha dị responsible. Ihe niile a bụ ihe na-eke ikpu ha peni na-eke ya ọhịa ụzọ si na-eme eye service. Mgbe ka anyị gwa onwe anyị eziokwu, ọ Jizọs ka ị na-achọje ọ na ọ bụ asa ka ị na-eje aghọ. Esoro m wee ka onwe ya na-eje eme ebe abụ nwaanyị ka m na-achọje. Nwa nnụrụ na-akwa ya mama enwe ọyị nwaanyị na-akwa ya ka ekwana ihe m na-emezi na-akwa ya nka ka nwa mmeji na-aghọrọ ada ebe ọ bụla nnụ asa ga-anụ ya asa anọrọ ya nwekwa nna nwa ya mbịa ebe eme yes na oge ndị agbara egbe n'ụlọ ụka agba ya kara pastọ bụ onye izi tekikọ ochezi ka Jizọs bịa atị ya nna a sị ọ takara mba onye ụka ala alụsị ọ bịa gbajuru drum the pastor take cover na lie sorry just a moment Alpha well done na ka mbu bata no dami osi ọbịa sie ike pastọ na ọsọ kọmiti esie elders ajọ elu ihe niile a na-eme ozugbo ndị mmadụ ekwetegodo na Jizọs ahụ bụ dibu disappointment. Now just a moment there. Oh yeah. Oh, get it. Frank Nweze. Pastor asị ọdụ ka safeguard ya sheep nke ndị ahụ enyere ya n'aka. The flocks enyefere ya n'aka. Ọ na-agbagodo ọsọ ndụ ya. Ifu na ọsọ ndụ ada agwụ ike. Ọ bụrụ na ị ma na ị ga na-agba ụdị ọsọ, that is to show you that na-enweghị any protection ebe a. Maka na so many people na-eje feel na ebe a na ha dị safe. Nwanne m ịdịghọ safe. Onye ọbụla na-agwa gị all these things na-aghọrị gị aghọrị. Ọ ka iwe okwukwe wee na-abịa ka a na-anata gị ego. Ị na-agwa m na ndị pastọs a lọvụrụ ha lọvụ ka gị nnọọ ya ka a ji achọ ka mkpụrụ obi gị hapụ ịna n'iyi. One na-ajụ gị ka isi survive na your business. One bịago na your business place. Bịa ka ọ malụ ka isi eme, check ya etu isi deal with your. O nwere ka esi bata na your business, ọ bịa ọfụ ka isi eme. Ihe niile abụọ na Jesus will provide. The Lord will turn your this thing for good. Mgbe ụfọdụ ndị a needri counseling na their business. Ha needri ka akọwalụ ha one or two n'etu ha si aga about the business. You don't see them thriving. You don't see them doing well. Area onwe video m post. Area ị nọ na-determine how the business ị ga na-eme. Onwe ebe ị ga-eje mee investment if no wrong investment ka ị mere. Onwe village mpụta full the hotel arụrụ na village ya mgbakọ mmadụ one na-ala na hotel seasonal hotel season Easter na Christmas. Ihe ọ bụ a good investment. Ihe niile aka ya na-ekpere na-agwa gị don't worry na ihe niile ga-adị mma na Jesus Christ is in control. The Holy Spirit will do this and that. Next thing I say no in the village ma no your uncles na ndị a niile na aka ha dị na afọ ka a na-ejire gị ije ọjọọ. I see them doing this. I see them.
ihe niile ị na-esi isi ịma na ịfụ akwa na ga-egbu ụba ịfụrụ ya ike ekwere mmadụ na federal gọọmenti na ha agbagharị ka emee ka a kpọpụta ya na London ka ọ bịa jebe nga ebe ihe a na-agwa gị okwu never show you ma ọ ga-aga ma ọ na ọma aga ka ọ bụla ndị ala kwuru egre maka ịnọsị na man of God ị na-enene this generation ha na-ezuzugharịsị etu ha si ekwu okwu the way they reason na n'obodo a ike gwụ ọ bụrụ na igbo reasonable guy na-ege ihe na-ekwu a n'ịma n'ịnọ Naijiria ọga chọba ego ifu ego isi ebe a pụọ jee ka ikuku ndụ kuo ikuku ọma abụkwa nke a na-azụ election jee ka ikuku ọma kuo ka your mentality reset ya ka ịkpaba agwa ka mmadụ except ndị anọ si na abroad na-asị ụmụnne anyị ji anwụsị ya achọghị m ịkpọ ha afa ka ọ hapụ ịdị ka asị na maghị ekwu okwu akpọ ha afa mana ụmụ idiot anọ si na abroad na-ezubere ụmụnne anyị ji anwụsịsị ya ọ bụghị ụdị mentality achọ nke ịpụgodu ka ikuku ọma kuo ka iku ezigbo ikuku reason ọ bụrụ na ndị be anyị jesi abroad nwere ike ịsurvive ma ha na-eje n'ụlọ ụka ịfụ a na ọ bụ anụ ụlọ ụka ka nzọpụta gị dị a na-ekwudo nzọpụta ịzọpụta from gịnị ịzọpụta from poverty ịfụ a na echi ịzọpụta onwe from poverty na ị ga-eme ife dị iche ị ga-emove from that environment go to another place ndị batara abata na ha bụ ịnọ ebe a ọ bụrụ na onye chọrọ ị na-anọ o choose environment dị safe dị sound dị too clean ebe ọ ga-enwetu peace of mind. Yes, and anytime anyị na-afụ insecurity a na-ekwu okwu ya you join ọ ị ga-eso na ndị gasị anyị na gịnị ka anyị na-ekwu ṅọ ya ọ bụla anyị kwuru ime ya oppose nọ nke ya eje gbuo mmadụ ka ya like isopụta ka egbuo ogu no onye jọsụrụ come ọ back amago na time ya ebe a bụ nwa obere oge ọ ga-anọ n'ọpụba onye natara kịta ọ nọ Novemba na Disemba Jenụwarị ọgbado anya ọ bụrụ na ịbatazi ka ibe ezie iche ibe ezi ije ebe ị ga-asọsidi ọ bụ ebe mana guaranteed ịmana ana Igbo be anyị ịmana ọ bụ a guarantee before time Soludo na Chima expire in his first tenure ewee bụ na ndị gọọmenti bịara kwụsị nwa obe ọ bụrụ guarantee ịmawekwa ihe ga-ebido echi iyetago mana anya anyị ka anyị ji wee na watch iPhone na ọbenatara kịta ọ benatara n'onye maazị ma ga sustain nwe ya how long ga sustain nwe ya na amaanụ m ka Anambra be anyị ha ya ama na-ekechinwu ama nke Imo steeti ha ya ama na-ekechitenwu ama nke Abia steeti ha ya ama na-ekechite everyday na-aka aka insecurity as if na ya ama mmadụ onye nọ na the steeti onwe na-amụrọ ndị bi na street ya every street ma ndị bi na ya ekwesịrị ịma afụ a strange face ajụọ gị ajụjụ na wow etu efu n'ihe niile gaziri upside down o nwezika ihe niile dị onye ọbụla kwesịrị ịdị atalachi nna afụghị ma aghọta ebe isi ị ga-akọwa ya ọbụna ga-eduru gị jee tụọ aka ịtụba aka ma ịtụtaghị aka nna emeghị ihe niile sef ọ bụ ibu aka odo na-achọ onye ị ga-akụgbu ndị mmadụ anọrọ na-misbehave na-eburu terọ nyere ndị mmadụ iburu aka odo na-achọ onye na-emekwuru onwe ya business na-achọ onye ị ga-akụgbu ya ka eji zuzuru si ebe a buru egbe banye n'ime Bright Street je ebe a gbagbuo mmadụ one ma one ihe nna be anya na-emesi ka ndị agba ọgwụ ebe n'isi very useless set of people ma ndị na-agbara ebe ha si anakọta ndị ejidezi asị na ebe ka isi akpọ afa one steeti n'ebe a ka ị na-eme n'obodo a nọ na Anambra ma ọ na Enugu ma ebe ọbụla ị nọ ma onwe biznes ị na-eme ị kwesịrị inweta onwe gị na nga ma ị nọcha apụta ije kọwaa ihe ịbụ ime ebe a ị ga-enwe purpose wee na-eje irukwe na ịchọ ụlọ biri n'ụlọ ọ bụ iru na-awagharị n'ime ọhịa onye ọbụla ga-ebi n'ime ọhịa is not wanted onye ọbụla ga-anọ na-ekwogharị afụ ha anaghị na illegal way achụọ gị ya etu esi achụ gị ya ka ị wee pass ya meseji to others ebe gọọmenti ga-adị serious fama adị serious ya nọ kịta na-akọ mmiri na-akọ na-enwere isi n'ọdụ na ụmụ iyi obi adịrọ m mma maka chi after ka m watch that old woman obi adịrọ m mma
I'm not happy. I won't lie you. Man can be sitting near and stuff. Somebody see it in near Banita. Knowing fully well. Hey! I got the wine, what was here? I get it, man. For what? One, EJ boom, I get the nugget. No more, no. But I can't joke. Eye for eye, tooth for tooth. I said that Jesus will only look how good religion of peace. Which kind stupid religion they are? And they won't call Coco. Onu na-echezi America. Trump ka onu na-eche. Trump ga-abịazi. Jesus ama abịa. Holy Spirit will come. Ụka niile kan Christian Association of Nigeria na-enwe nwa ndị ga-anụnwuru n'ọgụ useless people. Ndị ala na-waste life over nonsense. Onye ọbụla baa n'ụlọ ị na-aka ụka enter house na ala ha agbaghị. Bọsị ụka kịta yirikwa akwa jee nọrọ ebe a ndị abakwute gị ebe a na-agbara isi ụnụ. Ị na-akagbu onwe gị na-aka ụka. Gịnị ka ịmụ ị na-aka ihe ọ? Kọmọ nsusu baa n'ụlọ ị na-eje ụka. Ndị nke jere eje na ka ha si wee end ya up. Abata agbagbusi ụnụ. Ụnụ anwụọ like that. Nwụọ ka ọkụkọ. Gọọmenti anyị ekwu anything. Christian Association of Nigeria anyị ekwu anything. Ndị ahụ na-ebukọta ego na-ebunye. Ego niile unu wejere di onwe ofu uru ọbara. Onwe ebe eji ya wee develop anything na be unu. Unu na-atụkọ na-ebu ihe August meeting unu na-atụ obunye, Christmas na-atụ obunye, bazaar na-atụ obunye, lunch na-atụ obunye, tụ akunye si na-ebuje. Mna ka esi egbufusi unu useless people enwe sense. Hello? Okay. Anọkwa live program. Ego unu na-atụ nke were ya na-protect unu ma onwe ka o si wee dị. Oge ndị Hausa gburu ndị Igbo n'ugwu. Oge ha gburu ndị Igbo n'ugwu. Ewe buru ya tii na Los bunata ya ebe a guys wee iwe wee sị ka ebuso ndị a. Ya. Thank you, Thank you, nwanne. Nna ndị Igbo wee iwe sị na fa ga-ebuso ndị a. N'ime ife n'ime market, ma ife men. Ozugbo ndị amị si na barracks. Si na barracks rush ya bịa na Sokoto Road. Park ya dị a. Ka ha wee safeguard ya ndị Hausa. Dabezie moto ndị Hausa si ebe ha zuru n'ụlọ narị tụsisi n'abanye na moto ha. Eburu ha naba na barracks. O tike ihe a ka ekwesịrị ịda afọ ọ bụrụ na ndị Christians a nwere problem. Eme call. Abịa buru safeguard unu. If reason iji eje that thing. Ihe ọbụla mmadụ na-eje ọ na-afro any gain. You are just useless because you a total waste. Jesus enwe agbo o ji sị jee n'ụlọ ụka jee kpọbịa. God nwa Jehova nwa asị ahụ jee n'ụlọ ụka jee kpọbịa. Onye sị gị na anya na ya anọghị nso karịa ka ị na-eje. Ebe ka ịma anyị na-achụ ya eje. Ị ga-ekuni ejebe ebe na nkwughere ebe aka ndị abakwu gbuo ogu ka ọkụkọ. Nwaanyị ji abụ ije na chọpụ gị kpee ekpere. Nwaanyị je nọ n'ọfịs gị kpee ekpere. Nwaanyị na anyị nọrọ n'ime moto ị na-ekpe. Ị na-ekpezi ya na God n'ebe ahụ. Ekpere ahụ ị na-ekpe na be gị. Ị na-ekpe ya na God nọ hia. Ka ihe ji ekpe ekpere na be gị. Ka ị na-abụ ihe mee ozugbo itie Jizọs. Ike eche ihe nwa na-eme mgbe iji ruo n'ụlọ oke wee je kpọọ onye. Ịbanye moto na-eme travel ekpe na ekpere na God aya aza. Ihe eme bụ ịkwado
travel iburu ụzọ jee n'ụlọ ụka ije nọrọ n'ụlọ ụka kpee ekpere ikpechazie iwe bịa ba moto wee ka mebe travel ụmụ ụsụ ụmụ anụmanụ ka iji ekpe ebe a tụ ọkwa ị na-ekpe ya bilivin na ọ na-aza ekpere elu odibe moto loduchi ofu anụmanụ ekunye buru okpokpo baịbụl bịa ebe a bịa distọb onye ọbụla ekpere ahụ ị na-ekpe mgbe a bụ ọkwa ị na-ekpe ya na God ga-aza ekpere. That is to show you na God nọ everywhere. Why ga-eji si njebe n'ụlọ ụka ebe m ga-abịa ka i wee nakọta m ego mie pụọ ama ọfụma ihe na-eweta eti ndị mmadụ n'ọnụ si ya na oriri nsọ gịnị bụ rọbichi anyị na-enye gịnị dịrị ime ya banka na-egote na supermarket ihe aka mmeji wee na-abịa ị na-agwa mmadụ na ihe a bụ arụ Jesu nya rie arụ nya ṅụọ ya ọ bụ ihe Jizọs gwara ị na-ata anụ ahụ mmadụ ihe ọba anụ ahụ mmadụ ihe ọba anụ ahụ kedu ihe ya standịrị for ị ka enye spiritual one hapụ physical one a na ọka physical ị na-enye abụọ original ihe ị nyere ya bụ mmanya dị zero alcohol weta wefe ama ife eji eme ebe a were anya nke ihe ya gbasara ya na arụ Jizọs isi ya wuru okwukwe kwure nọ arụ ya na-akọghịrị ka edi minin na-ebiri ya o wuru life dị n'ihe a ndị pụtara ya ada ejezi ụka ị ka ha mma anyị bụ Christian na-ekuru na nwụkọ ụkọ anyị bụ Christian Jesus author and finisher of your faith call him in the days of trouble I will deliver you. Ọ na-akpọ ọnụ ya deliver anụ n'aka ndị Fulani ya deliver unu n'aka ndị na-akpụ isi n'ala ndị na-akpụ isi n'ala bụzi terọ nyere unu na-atụzi ha egwu ya ka eje unu na-echezi ka Amerịka bịa unu ahịa eteki nwu step ọ bụ protest ka unu menwuru nke a na-ekwu ya bụ na mmadụ adị ndụ na-asị na ọ bụ genocide this and that ị na-wonder that Biafran war kwe mana edinai na ọ bụ genocide etu akwa ka esi edinai na enwe genocide ebe Ngumi na-ekwu ya bịa kụnye ka ijebe ị na-eje ụka ma ihe ị na-aka ihe ọ bụ ị na-aka ụka oke ijiri gbuo ebe ahụ evu the worst bụ na enwụọ ha ya ewetakwa ego ka eso wee no burial for you ha nwa ama afụdụ m ọ ka mana ịbịa gbuo nna be m da na-eji eje gbuo m n'ime ụlọ ụka nwaanyị ga-eji nọrọ n'ụlọ ụka igbuo m mmadụ nọdụ ebe ahụ ọsọkwa ya bata na ebara n'ike mma na-agba ọsọ ị na-agbazi m egbe ahụ I no go die like chicken. ọ ga-abụ m a soldier m a street soldier ya sị ya you no go fit try am m ga-azụ onwe m ka m jee nakpụrụ n'ime ebe na ntụ na m gbajiri ihe afọ ihe a na-eme wepụ ofu onye ga-etinye ọnụ ọ nke chọọ ka o rezi ego n'ụlọ ụka ya mụrụ ma mee ka ọ bara mba hapụkwara na geeti ụlọ ụka ọ na-ekwukwu ọ na-egbebe ọnụ egbebe onwa nke dị bold i criticize ihe na-emenụ onwa nke ga-akọlụ nwu ndị Fulani out onwa nke ga-akọlụ nwu the military out onwa nke ga-akọlụ nwu anybody out enough is enough gịnị bụ enough one ka ọ ga-eme gị wee mara then ka ọ bụ enough what's your plan what can you do Christian Association of Nigeria gịnị ka ha menwu mgbe Christian bụ Christian ịma na-enwe ndị a na-akpọ crusaders ịma na ha nwere crusaders ha ji wee gbaa war kedu nke unu nwere in a perilous time like this unu na-efesi ụdị hard time na gịnị ka unu menwu unu na-rely on Jesus nwụrụ anwụ onye eji mkpụrụ ntu na-atọ kpọkobe n'elu obe nya ka ị na-rely on ya o save gburu onwe ya you know if he save himself na ọ nwụrụ di ya onye na-ebe ka akpịrị na-akpọ m nkụ ọkwa ya si na ya akwatuo ya rụọ ya abalị na-atọ oji ọnụ egbu ọjị ọhaịpụcha ewere ntu na-atọ kobi ya n'elu ebe ọnya ga-abịa isi efugo nọrọ na ebe a na-anwụ ka ụmụ ikwikwii ofu ụmụ anụmanụ ede ebe anyị buru ibu unu na-eburuchi unu bukobe ebe a anyị na-eche Jizọs ka ọ bịa zụọ unu onwe ebe ọ bịara nna m nwa na-achọ ka m mechie biko nje na onwe m anya iwe ndị ahụ ji agbagbusie ndị mama na-achọ igbu m ebe a ọsụkọsụ asụgbugo m gọọmenti agbachite nkịtị ọ bụrụ na ha agbachite nkịtị egbuo ụmụ nwaanyị ala this
etu aka nne na nna ha esi nwụkọcha aka ọkụkọ one by one. Useless people juru obodo a. Unu na-eme politics with ndụ ndị mmadụ. Ndị mmadụ na-agba gambling. Ajekwa na Senate a na-ekwugheri onwekwu ezigbo ihe aya akọ dị ya. Inwe anwa kwute the thing dị serious, ndị ọzọ step ya down. At the end of the day, I'm after the light of the day. Christabel, onye ka ị na-agwa? Ka onye dele, you are very stupid. Achọrọ m onye na-edele ya. Christabel. Ọmụnwa ka ị na-edere, you are very stupid. Ka onwe onye ọzọ ị na-agwa. Achọrọ m onye ị na-agwa. Aya afụkwa isi nke a. Achọrọ m onye ị na-edere this thing. Christabel. Achọrọ m onye bụ Christabel. Okay. Of course I am, Abi. Kwa gị wabe ya. Kwa gị wabe ya. Kwa gị wabe ya. Gee ntị, ọ bụrụ na ị ya m mgbaghalụ, ọ bụrụ na ị ya m biko, ị ga-ama ihe m na-emekarịcha. Infection ị ga-ebu ịgwọta nkwu ya ebe nkwuru okwu n'ụwa ya gene ya. Mmemme gị ihe ka ịghọta ihe bụ na mmadụ very stupid. Ikpughe a, mmemme gị ikpughe a na-aza aza, maakị anya, gọọmenti ka mgbagharị nwe obere film so na anyị na-agwa nwoke okwu next time ma ka esi ekwu okwu. Ikpughe anyị na-ekpo ka o si every minute of the day. Ka mụ na gị lụọ nwa obere. If you no come out here bịa tender apology, ịnụ na ibu infection ga-ebudoro agụ mmụọ ma anọghọ m na-agwa gị. One, iruo ịgwa nna gị na nna gị dị very stupid. And ọnwụ agburu these women, etu aka ezinụlọ gị esi wee kpochapụ one by one. Etu esi wee je gbagbusie ndị a one by one. Etu aka your family ga-esi wee na-ada ofu bido na okenye unu nwe. Etu aka esi na-egbu ha ka ọkụkọ one by one. Eji m your picture ebe a. Ka mụ na gị lụọ nwa obere ka m gosi ihe stupid man nwere ike imenwu. Screenshots, go do your picture. I'm buying one of film. Ke got on them. Anya ara achọ mmadụ okwu mana nnọrọ ebe achọrọ m okwu. Ihe ọ bụla efure were. Ịghọtago? Okay. Elderly lady. Emekwa ngị invite ebe ahụ. Asọrọkwa ngị bịa hia. So ngị ji ụkwụ chọrọ m bịa. Gbarịa m n'iru ndị mmadụ. Mgbe m bido my own. Gị nwa nwe today. Finish your own. Ka m bịa mma bịa for you. Ka ikwete na ọ na-eme. Mana ọnwụ agburu these people. M na-ekwu about nji wee bụrụ stupid. Ọnwụ a akpọ gị n'ezinụlọ gị ihu one by one. Ka ife iluo ya nwa obere. Enu? Ngwanụ sure. I don't mark you. Nna m akpọ agụ n'ite m n'anya si ya. Ihe aghọta na ọ na-eme. Ka m gbagharị nwa obere film. Next time echi ịgwa nwoke okwu. Ite okwu eze wee na-agwụ ya. Mana ọhụ nwoke niile ka ihe ejeje ọsụ manya n'ihe ahụ. O nwere ike ebe ị nọ na ama m ka isi wee nọrọ. Mana gị ma ihe kara gị obi. Ihe akara gị obi ya kasịkwa gị ike obere nwa na-amụ iri elu. Obi esighị ike. Obi sie gị ike ọfụma. Obi sie gị ike. Ihe ama na onye Ọkịja ka gị na-eme ka ihe na. Yes. Ị ga-ama na onye Ọkịja ka ị kparịrị. Akparịa achọghị ngị okwu. Mana mụ na ya agbarị. O seti ya mgbe ọ ga-eseti ị ga-abịa Ọkịja.
ebe a ka anyị ga-anọ ya esetụlụ ya sure ịbịa ka ịghọta ihe bụ na mmadụ bụ a stupid person nwanne m o ka egosi udo dị onwe dị ya bụ mmadụ dọkata ọma aka so otu ọ mara aka na ka mụ na ya mee nwa obere ka ọ mata na m abụ onye Jizọs ana onwe ejikọrọ mụ na Jizọs so ka anyị kwa ya nwa obere no don't worry na don't worry mụ na gị ga-eme nwa obere ọ bụ na etu a ka nne gị si wee na-eme ọha ncha bụ na okwu ya bụ those things a na-ekwu na many girls otu ha si ekwu okwu debere ha ebe ha nọ today kọmentị ọbịa na-eme ebe a etu a ka nwoke ya esi wee bịa kpọrọ ya echi etu a ka o esi na-akparịkwa the man no respect this girl nne na anya na highest ọ bụrụ na this girl dịgodo 20 something years which na ejigodo m nothing less than 20 years ahụfuru wee tọọ ọnya otu ọ nọ na ọfụ Adam nwaanyị nwere ike ịtọ ya atọ most of you knows my firstborn o nwere ike ịtọ ya atọ so my firstborn cannot open mouth gwa m okwu like that mana o mepere ọnụ gwa m ya so m emepekwa obi m mee ihe m chọrọ ime ya ka m gbanyere ya fim ka ọ ya bụ ochi ikwu okwu next time ọma ka esi ekwu okwu iche na onye ọbụla ị na-afụ n'iru akwụkwọ ebe a ka obi dị m nsogbu adịrọ ma ya na God ya mgbe m bidozie ihe mmemme Jizọs ya abịa zọpụta ya ka anyị mara ma Jizọs na-enwere ike ịzọpụta ụmụ agadi nwaanyị a n'ọnụ ọnwụ ga-azọ gị n'aka m you cannot escape you can't o nwekwara onye pastọ mara aka na anyị ga-eje n'ụlọ ọgwụ kwe mụrụ ọ gbara ọsọ wee bụ ngị nwa ahụhụ dị ka gị na-abịa ịkụ m chalenji nke esigo bụ nwa obere ihe nwa ja ihe nwa ka o ya eri m ị ga-aghọta na ọ na-eme mgbanyere nwa obere ị ga-ekweta na ọ na-eme mgbe ọzọ efu nwoke iche ịgwa nwoke okwu ite okwu eze o gosi na nne gị bụ a very useless woman ọzọ ọ ga-azụ ọgwa agha how to approach men ọgwa agha how to keep your comments civil no matter what mụnwa ka ebe ịnụ ọgụ ma ihe eje nwuje n'uso ndị Fulani ọgụ ndị a na-egbu Christians ndị a na-egbu ụmụ agadi na agadi onwe nwa nke imepere ọnụ si ya na dị very stupid mụnwa ka ya agwa m emere gị ihe onye dị stupid na-eme ọ bụla m eme ya ka mmadụ ya kpatara ya onye akpara nwa oge ọkọ n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye achọ na adị m achọ gị ma wee bụrụ ngị nwaanyị bụ ụzọ chọọ m na ị na-anụchitere ya God ọgụ ma God gị ahụ nọ ọnụso nwa m ọgụ ọ ngị nwa na-abịa ịnụso m ọgụ maka na mụ na-anụso ya God ọgụ ike eche ka God gị abịa nụso m ọgụ ka ịghọta ha useless ma ngị nwa ma God gị ahụ dị ọnụso nwa ndị n'ọgụ onye ahụ biri ya n'ụlọ ụka gbagbuo ndị mmadụ n'ime ụlọ ụka ịgwanye anya na ọ dị stupid ọ bụ God gị ka ọ manyere aka n'anya gịnị ka imenwuru ya ka o nweghị imenwu nọ n'ife na ya abịanwu na my channel achọkwara m ịkparị ya akparị because it dị too small mụ nwee ịkparị gị ọ bịa amụtara m ọgbọgụ mkpọpụtara gị ọgbọgụ gịnị ekwue maka ị na-ene m anya ndị ụka ụmụazị ọkwa ya amụtara m ọgbọgụ ịchọ ngosi gị pikchọ ọgbọgụ m mụtara my first child ọgbọgụ ihe nwa m nwaanyị nọ kịta 400 level na university ka ị mepere ọnụ na-agwa ọ bụrụ na na-efu ya n'ụzọ ịchọ otie gị ezigbo ihe ka ị na-agwa m okwu anyhow udo guys ifechie gị n'iru ọ bụkwa ofu ọ bụkwa ịbụa ihe chie gị n'iru abụkwa ofu ọ bụkwa ịbụa for bachelors ka nna ekwu all from this kind of utterances enough the kind of generations anyị nwere kịta maka ịka ya danye n'aka a sweet girl ihe ama ihe a na-achọ package bunye gị echi na nwa na-ebu ụzọ tibe mkpu na-emegide ha emegide ị na-anwụ in silent ka afọ gị hapụ ịpụta a na-echi gị isi n'ala. It's not about your money. Ọ bụkwa about ego go. It's not about the money. Ị nwere ike iji ego ị na-anwụ na dị nwoke akwefere ya. Enwere so many rich guys ka ha just gasasịa like that. You know why?
ebiri ha useless set of baggage ihe a package buru bubute ị na-enye anya na ọmara mma ịma na ihe a bụ anụmanụ ike nsị na-enwe uru ọbara the only uru ọ badebere bụ na ọ na-enye gị ọtụ nothing more onweghị any value ọ ga-add na ndụ ikwu ọnụ ya ebute ụzọ okwu na-ekwu okwu na-esi isi okwu dị capable of igbu mmadụ na nwoke asị na onwe chi dị mma until ọ nụọ nwaanyị nụọ nwaanyị wee malụ ebe ị na-abanye from ife anyị na-eme iti ebe a from ihe anyị na-enweta ebe a ka ị ga-eji wee na-eche ka etu your life ga-adị echi the kind of people you meet tomorrow ana ịmụta nke gị ma na ị ga-azụrịrị ya azụ else kwa o join kwa ndị anụnwa a na-emegheri onwe ha n'ime anụ chọrọ inwe a disrespectful wife adị m ekwu okwu girlfriend ya because they tends to be sweet and good when you are mgbe ị ka na-edate ife date I love you relationship level by the time you start staying with that person ịmalụ the kind of person you know with if we hear these current mothers enwe kịta na package ebu ndị mmadụ enwe nke na-azụ nwa ya azụ amụ ya bụ ọzụzụ ama na nwaanyị ruo oge ịnụ di na a na-enye ya ọzụzụ iche a na-enye ya ọzụzụ special ma ọ bụ na afọ n'oruo na echenji routine ya chenji eli anya ka o wee nwee ike wee jee ebe a jee represent ya their family ọfụma ka a na-ekwu okwu anọ ma ọ bụ onye ekodi echi ọ mabe ebe onye ekodi echi because anyị na a very small world enwere ike chi ọ bụrụ m nwaanyị akụrụ ya ọrụ n'ihe dị ya mkpa I dey tell you na enwere ike ịnọ mmadụ akpọ gị na phone o webụ nọ gị nwa bụ the only key onye ahụ nwere ike iji wee gbapenwuo a certain position a certain contract a certain something ọ bụ na gị nwa i wee cheki o wee bụ na onye dị ona gịnị ka ọ dị oge abụ the result onye na-afụbeghị mbụ gịnị ya na-ejiri anything ọ ga-eji because of Jesus gbuo karịa ya gbuo onwe ya getago ihe anyị na-ekwuzi ebe okwu bara uru getago Williams happy and Obadu, can somebody give what she doesn't have? You can't give what you don't have. Mụ isozi ya na-ekwu okwu na abụ mụnwa ịkparịba kụzi onwe m because enwe m set ya nji utu m wee mụọ so I can't bring myself too low. Oge nje kilie picture ka nna ọmalụ na mụ na ekwesị ikwu okwu ọ ka bụ obere nwa ịghọtago ọ ka bụ obere nwa gịnị ka mụ na ya na-ekwu nwaanyị ihe mụ na ya na-akụ ọ bụ na onye gbagotego okwu elu olu mụ na ya ọnwa m mụrụ amụ ka mụ na ya nọ dobe oche wee na-eme onye akwụ onye asalụ nkwu ọsalụ onye m nwere ọgbụ ya ka mụ na ya na-eme mba a na-akarị ihe akarị onye chọrọ ịnụtara chi ya o wee sị na nke m bụ a powerless God ma nke ya bụ powerful God wee na-egbusisi ndị nke ya what a powerful God, what a powerful God, what a powerful, he has done so many things for them. What a powerful God, what a powerful, he used to do powerful things for them. Jehova nke usu niile nke ndị agha ọdụm nke ebo Judia onoro ihe noro enyi ofu onye a na-asho na-abịala ọ bụ nke ebe a na-etugasị ya etugide ya ticha nwaanyị na-egbu onwe gị oge enu kpomkpomkpom onye ahụ nọ na-etu ya ebu ụzọ wee narie ifu enu ọsọ ya degoro ka pastọ si wee teekie kọwa adịka ụbọchị abịa n'ọzọ obodo ewee bịa n'ọzọ obodo bata n'ụlọ ụka kpọpee wee supado ndị mmadụ n'ọsọ at the end of the day agụgide ozu gute ozu one ma one
ndị bụ bullet wound karịa ruo taa nweghị ihe emenwụ onwe ihe emenwụ nke a agaghị obu na ọgago na onye egburu egbuola ya ebe ka egbu n'ime ụlọ ụka chai alele ka anyị na-ene ka efu compensation a ga-enye onwekwa ashishi a ga-enye the family bọsị a ga-eme burial ndị a mass burial ihe a ga-emedebe bụ egote akpati anyhow egwuo nnukwu anyị buru ha nche niile dọ ihe ebe a kpochie dee n'afa nna na nwa na mmụọ nsọ amen ka mkpụrụ obi niile ndị kwalụnụ gara aga site n'ebere nke chukwabazu ike na ndokwa ekele mmadụ ya jupụta na gracios ebụla ụwa nọnyere ịdị ngozi n'etiti ikporo niile ọ dị azị ngozi nwafọ ebu Jesu marịa dị asọ nne nke chukwu ebe anyị ndị njọ n'ọnwa na-ekwugheri okwu emere arụ so ịmagodi ya bụ okwu emere arụ maka onye na-ekwu na no get sense okwu emere arụ ka obinyela anyị na onwe onye bụ Jizọs ife abụ okwu ajọs mee ya ka ọ bụrụ na mmadụ ka ife akpọ metaphor na ndị otu ya o nwere ihe ya afọ a na-atọ n'okwu mmadụ delu novel denya it never happened ewere ofu onye mee the main character onye ahụ plecha ya onye azabazie dị afa iwetago something na adọrọ in existence into existence story a ga-agazi echi pụta mmadụ pụta ọsị gịnị gị je buru akwụkwọ dị ona na that man was a hero mana ihe emekwa eme ọkwa story mmadụ jos deela onwe ya fiction ya ka onye ndị nọ na be anyị ji eburu n'isi na nwụrụ onye a na-akpọ Jizọs na ọ nwụrụ maka ha efu ofu anụmanụ o jee efu ihe akpụrụ akpụ atọgbọrọ na oje na-ehu ya ka na-ebe akwa na Jizọs onye nzọpụta ya unu ezuzugbuo n'onwe unu na-akụziri gị na-ege ntị emezina nkwugheri ka ị kpọrọ rubbish chukwu gbakwa nne gị ọkụ ebe a gịnị bụ rubbish which useless religion ị kwesịrị ịna aka akụkọ religion ya ọ gaghị emekwa nzuzu ebe a chọkwa ime nzuzu religion ga esi ebe a nzuzu pụọ a na-emekwa religion ebe a ọbara na-agba which kind stupid religion dị ya Christianity bụ ihe ya abịa bịa ka a na-akọwa akụkọ Christians ebe a na-ezuzu ezu akpọ Osamobi ka na-akpọ gị alụ na-agba peji abụkwa ebe a na-ekwu okwu religion a ga-eme gị ala ka ị practice religion jee ebe a gbagodian jee ebe a na-egbu ndị mmadụ jee preach mekwa Jizọs jee ebe a jee preach be Jizọs ka bịa zoo ya ebe a na peji m ka ihe ekwu okwu freedom of worship jee ebe a jee kwuo ya jee n'ugwu Hausa jee ebe a ka ime freedom jee ebe a freedom of worship mgbe ejide ego kịta ekwụbara nsọ ka anyị na-akwụrụ ransom deny your faith na ọ bịa were your faith ị na-akọ nkọgheri freedom of worship na na-ekwugheri which stupid religion bịa which stupid religion ka ị na-akọ eke nwere freedom ahụ kwa Nnamdi Kanu nwere freedom of speech ebe ka ọ nọ kịta n'ebe ị na-akọgheri enwere freedom of ebe ka ị nwere freedom of enwere freedom of religion n'ugwu Hausa ka ọ na page ka ị nwere ya ebe a ka ị ga-abịa preach ya ị na-ekwu okwu ya bụ humanity na-akọ akụkọ religion mgbe agha ọkụ dị ya na-eme nkọgheri freedom of religion na page ya jee ugwu Hausa jee eme freedom of religion ị bịa ha na nke m ebe ị bịa mara na enwere freedom mụkwa agha ọkụ dị ya na onye a na-akụ egwu anyị ha ebe ndị akụọ copyright biko mma short down na egwu Davido anyị alatakwa Davido ya alatakwa nụbo nna keke bụ izi ana-eme ihe izi ana-eme ihe izi humanity first thank you Daniel Nnaji humanity first ana-eme nkọgheri religion ya which stupid religion chọọ country ọbụla ka ị ga-enyere akọgheri datin na-eme religion na religion debere ha n'isi na ya like this ọ ga ya na-ekwu okwu mmadụ we don't talk religion here we speak humanity that's what count ọ bụ ụmụ useless people na-eburu Jizọs ha n'isi
useless Jesus ka ibu n'isi wee abịa ebe a. Come on, nzupụ ebe ọ isi na-eme Jesus nwụrụ anwụ, ihe ekwu okwu mmadụ, ife ihe eme save mmadụ, ihe eme ka mmadụ dị happy. Na-aka akụkọ religion ọ ya ka anụmanụ achawo nwụrụ anwụ ga-abịa ebe ị na-akọ akụkọ Jizọs ya, ọ na-anọchitere Jizọs ọgụ, na-akparị nne ya na nne ya. Ọ ma na identity ya ka ọ kwụbara n'ọkụ, ndị mmadụ a na-afụ ya. Echi ndị mmadụ ga-abịa fụ kọmentị ya, ha jee na peji ya, jee na akaụntụ ya, nene fụ onye na-ekwu okwu a. Ị mara ụdị mmadụ gị na ya ga-eme ka ihe echi ọ ga-adanyelu jebe agwọ tụrụ m ya pịa gị ọdụ. Ụmụ ya collect n'aka m, don't worry. Nna m ka ọ dị nsi ebe a binie n'aka njeje mee ife dị mkpa. Alụ na ọfụma. Stay cool. Enjoy the rest of your evening. If you have anywhere you wish to go, make sure you merry. Make sure you feel good. In this life, anyị amara oge a ga-akpọ anyị oku. Ọ ga-aka mma na ị na-ana with obi aṅụrị. That is very important. One thing you must avoid in life as a man is to have people like this that wants to be noticed at all times. People who will come to show themselves no matter what. One, have a wonderful evening. I'll see you guys tonight. Sure. Hey.